amala ọkụ simel ọgwa maka ndị na-eli akwụ ọnụ na-eli eli ọ dị akwụsị akwụsị amala maka na bịa lie bụ ọkwa bịa lụọ kama nke ga-eli ga-akwụsị nke na-aka eliri okochiri dị igwonu ọbasie amala ọnụ na-eli eli n'ụwa n'ọdụ akwụsị n'ụwa a na-eli akụ n'ụwa akwa na-abịa ụmụ obodo anyị ụmụ Naịjirịa ọnụ na-eli akụ n'ọdịda akwụsị ma na-eka na-eli ọnụ na-eli eli one n'ụwa n'ọdụ akwụsị akwụsị ahụ igolili ogara mana ebuli abụrụ ọnụ nkapịọcha aleli akwa na-abịa aje na gwele ezuo ajezie na anamụ obodo eze ajezie n'ime Ọnịcha ndị adị asịrịa na-eli akwa na-abịa n'ụwa maka na obi aji achụ ego abụrụkwa obi eji eli ego n'ụwa mana onye nwere obi eli ego na onwe ego maka anyị ga-na-egwu ụwa baleli akwa na-abịa ahụ elili okpogbo na aleli akwa na-abịa ahụ aleli n'ụwa akwa na-abịa ahụ ọrụ na-eli eli onye n'ụwa nọdụ akwụsị aleli akwa ifo ya elili okpogbo nke liga mbụ na nke liga igbo na ifo ya menenu nọ ya ga-ejeloti ya ọnụ na-eli eli nọdụ akwụsị onye jide egenye onye Chukwu nyere onye nwanyị eze ọgọ ya ma egbughị asị na ọmọgọ adakwu ya n'ụwa ya bụ onye Chukwu nyere ya na-elikwa akụ na ndụ maka na ọ bụ na iriri akụ na ndụ ọ bụzi na ọnwụ ka ị ga-eli onye ma ife ọ ga-eme mma ya biko mee na ndụ n'ụwa mana ọ bụ n'ọnwụ ka mụ na-ekwu n'ụwa a na-eli akwa ọnụ na-eli eli n'ọdụ akwụsị ije na-agwele ezu faka na-eli ije n'obodo anyị faka na-eli unu male ifeanya lụtara ugoye n'ụwa nwanne m n'ụwa bụ onye lụọ olie n'ụwa bụ onye lụọ olie n'ụwa bụ onye lụọ n'otu onye na-eli onye n'ụwa lụta nwanne mama lọ ga-eme n'ụwa melụ ụmụnne maka na obodo etire n'ụwa na ikenye ụmụnne ya onye ga-agwụ egwu efu ma o mesịa ọmọgọ menụ ụmụnne ya lụta ụmụnna yi ọmọgọ adakwu ya nwanne bụ ọbalakuli akụ na ndụ n'ọbụrụ n'ọnwụ ọbalakuli akụ na ndụ n'ọbụrụ n'ọnwụ ahụ dị na n'ufe nnekwu ụmụ obodo anyị ụmụ obodo anyị iluzie na be anyị na ijeze ngwele ezu faka ijeze Ọnịcha do faka Enugu steeti ndị Abịa steeti ọnụ na-eli n'ọdụ akwụsị n'ụwa dị na anụ ka mmegbu ije egwu abụ egwu eji ebi oke olili
onye na-elota nwanne ya maka na ife onye mema n'ụwa ka eji elota onye kwụba n'ụwa ya biko kwụbakwa ụmụnne ya ahụ maka na ọ gaala ofu ịkpa na ụmụnna ọba afụfụ ka njezi ekene ndị ọyị m ife aka na-eli ego ọnụ na-eli agụ n'ọdị akwụsịkwa akwụsị kalama ya bụ obi ajụlụ Pọl Ikebodo obi ajụrụ m oyi Pọl Ikebodo obi ahụ oli ego nugo ego onye bụla ebu ebugo odogwo nwa mmụọ eze anam odogwo ike na Cambodia eze ọmọgọ kerekere n'ịka na-eli mana udo mmiri mana ọkọchido n'ịka na-eli o anyamahụ ebighi o kerekere Pọl Ikebodo ike na Cambodia eze ọmọgọ osimbulu egwu aka nkenekwala ya Chukwu dube m ụtazi onume ekene zangalewa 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 n'ụzọ ụwa ọgwụla ọkasị ya ike na Cambodia ebighi nwanne m si mụ kene nke nwale n'ịka na-eli asị n'oke na-ata akparaisi na ọ bụ ntachalụ o mezie ka ọtasị akparaisi ọ dagbuo enyi ahụ odogwu ọsịmokene mmadụ ka eji aka ndị ọnụ na-eli akụ aka anyị na-akpọ n'egwu obodo male Mike Nzegwu ike Lampodo odogwu mamụ eze Anam Obia ọkwụla ọka eze ọmọgụ na lekene n'ịka na-eli mana udo mmeli ọsọlọva ma ọsọrọva odogwu ka na-eli ka ịmalị asị na ọdụ na-eli ada akwụsị ya bụ Mike Nzegwu ọya Lampoda na mmụ eze Anam dike eze ọmọgọ na lekene Lampoda ga-adị Lampoda na-abịa Lampoda kelekele ebighi obi ajilika obodo si mụ kene Lampoda mana ya lozorokwa Chasa akwọba Chasa nwa akwọba ikenga Anam ikenga ama ọjị ikenga mmụ eze bịa Olise ekene yo na-egadi okechi ya bụ ikenga ama ọjị na mmụ eze Anam Chasa akwọba Olisadebe na ndị egwu si n'ịka na-eli eze na-eli nke ya ọ na-enwele a na-egwu na nkịtị ka njọ maka ndị a na-ekwu nwe ifufe na-eme n'ụwa ebighi nwa Anam ya bụ obi ajụlụ Pọl Ikebodo osi m wele egwu aka enyela ya beni nwa ọkavụ beni nwanne m bengudu mekene Benzima n'Eshia Benzima bili nwa mmụ eze na Anam kelekele Benzima kelekele Benzima onye ọma odogwu nwanne Olisadebe ebighi Ikebodo si mụ kene eyi ike na Cambodia anụ ozuo na wozu arụ mmadụ ka eji ebi mmadụ ka eji aka Lampoda si m wele egwu ka nke n'ebe ndị ọhịa na bụ Mike Adenuga Mike ọgụgụ ha odegbo dike Mike nwa ọgụgụ ha odemgbo onye ọma odogwu nwanne mmadụ na nlọdụ na mkpụlesi n'aka ya bụ Mike Adenuga na mmụ eze Anam dike obodo dike atụ egwu bịa oli ego nnuke ego Adenuga n'isobili Adenuga Mike bịa kene onye ọma Adenuga Mike bịa kene onye ọma Adenuga nkenke enyi oligwe enyi ọsọ odogwu na Delhi India ọmọgọ Mike daalụ onye ọma Adenuga kelekele Lampoda simbike lozokwana Siprel ekene Chukwu Ikwogbue Injinia Noble nwamị atọ obodo eze Injinia Noble oli ego nnuke ego landlord na nkwelezu eze ọmọgọ mana Olisadebe nwanne ozuo na awozu ifunu ya eji mọgọ azịrị ya akọ n'unu unu ya azụ ka afịa
manya mana kafia ana-ekwu na nkịtị na boda si mkene unu ịgba na-ekwulu ndị ọna ndị eze eli ego ndị eze ọmọgọ ha bụ n'udu mmiri mana ọkọchị nwanne m fa na-eli ego ifefe alụlụ ka na-eli ode n'ụwa m kedu maka Chukwu-ebuka Rafael Ndụkachi Chukwu-ebuka bịa Rafael Odogwu dị katagburu agụ nwa Ndụka onye ọma ya bụ Chukwu-ebuka Rafael Ndụkachi udejeke goye mụ udejeke mọni nkeke enyi tụrụ n'igwe enyi ọsọ enene anwụ ite Odogwu n'ọya agbanyụ ọkụ eze ọmọgụ oli ego ife ya nwere ka onye enye nwanne ụdọ udejeke ego udejeke mọni eze ọmọgụ udejeke ego adịelosirikwa Chukwu-emeka nwankwọ ọgwụ bụ ha akụmojide landlọdụ n'isobele nwangwa elezu ezi oyi m ịmana ịka na-eli o mana udo mmeli o mana ọkọchị o n'ịka na-eli o ka ịmali ọsị m kerekwali ezi nwanne ya Ifeanyi Rochukwu nwankwa ogbu ha ọbala tule onye amụma ma ekene eyi a na-agwọ na-ele ya bụ dibịa nwanne Odogwu n'isobele ojide akụ niile nwanne dịka na-agbalị izu Pakistan ka ọ na-azụ ojebele dịka na-agbalị izu ji edo nkwagwogwo ha eze ọmọgụ Odogwu nwanne Ifeanyi Rochukwu nwanne Chukwu-emeka ndị ojide akụ welu ụmụ kwele ezuo ụmụ obodo anyị o ụmụ Biafra na-eka na-eji Olisa na-eji na-eka na-eji n'ụwa egwu asị na na-eli akwa na-abịa maka na ọrụ na-eli ada akwụsị n'ụwa anyị ji egwu a nwere ekene Chukwu-emeka Bledi ọnwa gwele Odogwu gbagbere ezu na-eya dị Bledi bịa Bledi Olisobile chapreza onyama ideyi nwa gwele ezu n'aka eze ọmọgọ ịma onye nwere ihe onwere ife onye jụrụ iju n'ife na mmadụ n'aka eji aka onye bụla egwu ebuchawo ideyi nwa gwele ezu n'aka anụ ụzọ mmiri egwu ekerego yi asụ na ọnụ elele nwere kwụsị n'ụwa ama nke ga-eli ga-akwụsị nke na-eke ediri okocholidiwo mana ị ka na-eli ọzọlụnụ ndị ilo mana ọ zọrọ ndị ilo na ịga na-eli ife na ịga na-ata n'ife alụ ịtapịtakwa ịlapịlachi na ịga na-eli ewu ide mana ihe kedegokwanụ ụzọchukwu Michael ọranye Odogwu nwa ọranye Odogwu ego nwa ọranye eze ọmọgọ nwa ọranye onume ekene yo nwa gwele ezu n'aka igide n'iseji ahụ Odogwu ego Odogwu ego nwa ọranye nwa gwele ezu n'aka egwu ekene ego yi edekwu ife na-emeli ife enekwu Chukwu okedi na amago na mmadụ nwoke dị aka ka nje Kenya ka nje kenezie nwanne m amonsu anọ m niile na Nairobi Kenya eze ọmọgọ bịa n'ịka na-elikwa ego ọnụ na-eli agụ n'ọdụ akwụsị eze para onyoma eze para Odogwu eze ọmọgọ n'isobili anabala agụmba na Dakar Senegal nwa mmụọ akpụ bịa n'ime mmịata obodo eze nwanne Olisadebe onye obodo eze onye nwe mmadụ atago onye nwere ego osi m kenekwala ya Friday edozi ụlọ ya bụ composer money na Kenya Odogwu n'Indonesia amosu anamụ eze para nwanne m si m kene landlord ya bụ composer money landlord na Delta State onye nwere ife mmadụ ka eji aka eze para bili
Olisadebe kene yo kenife na-emekwala ife n'ịka na-eli o mana udo mmele mana ọkọchị o pọmpụ gị na-agba oke male eze para nwanne m mana ya losirikwa obiara onye buchi biyo n'ume ekene ahụ nwa ndị obi n'ime ọra ike na nude ni India ya bụ obiara onye buchi na ndị obi beko nwa Biafra bịa beko nwa Biafra onye nwere ile onwere ife mana Olisadebe n'ịka na-eli ọsọrọfa ma ọsọrọfa n'ihi aga n'iru n'ihi akpatakwa ego oyibo ahụ miliadaka ebe ọ na-adị nwanne m na onye ka ọ na-adị beko nwa Biafra kalama ị na-eli eli ezọmọgọ na lekene nene beko ije ọmalọgada afụ njọ ọ bụla obi iji ma ọgọ ya ga-abịa gwale iwere obi ọma melụ mmadụ ọga n'ụwa ife obi ọma abịala iyi mana ọ bụla ajọ obi iji mele mmadụ ọgọ na-emesi welu njọkwụ ụgbọ ewu ije akejeru ka eji azụ amala egwuche nwayọkwanụ gịnị bụ ife ndị egwu ka anyị na-ebido elu Olisadebe ndị ọnụ na-eli eli ndị ọnụ na-eli akụ maka anyị na-agba n'ụlọ ndị obodo eze ma amala so ihe ka mbụla ego m jebe obosi nwala na ide mmiri ka na-eje ka njeke na ọgọm n'obosi ya bụ injinia Henry Chukwuemeka Obi Eze ya na obosi ngadi n'obosi ngadi ga-adị yo ọcha n'obosi onye ọcha weti obia ekele yo ngadi n'obosi ezi ọgọ kpuchi ọnya onye nwe ezigbo ọgọ ọ dịla ya mma injinia na ị ga-adị o ya bụ injinia Henry Chukwuemeka Obi Eze ngadi n'obosi aka onye ọcha wet ọsịmụka na-ele ọlị ya obodo malụ ugo nwaanyị na ị ga-adị lọlọ ngadi ezi nwanne Olisadebe onume ekele yi kwalaja mma ogoli malụ so dị n'ụwa dịgoji ọgwa n'ụdị nwunye ndị obosi ngadi simukene kenụle ya ọsịmụkene kwali ya anya bụ ngadi Joseph akanya urego na mweze anamụ nwa akanya bele na mweze anamụ dike ịgba igwe na-etili nụ igwe ngadi osemukene ngadi simbikelo sokwana ezi ọya marogasi yo oye minista udowu arrogance daalụ arrogance Nigeria Limited oyi minista ka ịbụ abụọ oji manuel mogo oji gas mogo bịa gas mogo ezi onye obodo gadisi m kene ehi ụmụ obodo anyị o anyị je n'ọmalụ ndị obodo anyị o ndị ọma faga na-eli o ngadi na-eli o ndị ọma faga na-eli o ndị ọma tiyelugo na awa mama faga na-eli o ndị ọma ngadi osemoke na tiyelugo dogo onye nwere ihe onwe ndị ọma faga na-eli o ndị ọma nwachukwu ochi bike ebe na Malaysia ngadi osemoke onye nwere ihe onwe onye jụrụ otu abalị egwu m nwanne na nwanne gigi gugu ndị ọnụ na-eli elu